ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Asị m gachite atabụ afọ fọtara anyị ihe ọma ma fapụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na-arụ obodo. Asị m onye chụba anya daa. Asị m onye si ahịhịa anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Onye si ife anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Onye cheta ihe ọjọọ ya ebe anyị ya ma onwe ya. Onye gwọrọ anyị ọgwụ ya asa n'ọnụ ọsacha n'ọnụ ya nwụrụ. Asị m ebe bere ugobelu nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya. Asị na anyị ga-ejere obodo na-arụ obodo na anyị ga-azụ ka afịa na ya ma ana ka afịa. Na onye chụbara anyị na ọ ga-adariri. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọ dị n'ala ya pụoro anyị ome ka anya wee fụ ya. Asị m ebe bere ugobelu nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Mana ọ bụrụ na ọ ya egosi ya ebe ọ ya ebe, asị m nkwukwa ya, ọ ya m kwuru. Asị m onye sị na ife anyị na-eme ama enwe isi, weta isi onye a tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Na taa agụgụ m ọfọ n'isi ndị enyi m niile, n'isi ndị anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche. Ya nakwa ndị isi ndị niile na-eche ihu na East wee na-aga ọfọ for 21 days si ka agọba. Ana m akpọgụwa onye Igbo ka ị nachatarazi n'ọdịnala. N'ọdịnala bụ ụzọ ndụ. Ị na-akụ ọta maka na ị chefuru ịda aga ọfọ na-akọsara ndị ana, na-akọsara ya ancestors ndị afụrụ anya etu o si dịrị gị, ma sọkwa nsọ ana mee ihe ị kwesịrị ime ka ị wee pụta ihe ka ị wee dee ude. Maka na ada ụka ibe na ọ na-agụ akwa. Ọ bụrụ ego one mmadụ kpatara bụ isiokwu, ihe dị mkpa bụ ego one ka isi ebutere. Ya na ya Chukwu okike nke pụrụ ime ihe niile bụ akụ karịrị mkpa. Anyị gbuo n'ike anyị bute mma, anyị gbuo n'azụ ka anyị bute mma, anyị gbuo n'aka nne anyị bute mma, anyị gbuo n'aka ịgba anyị bute mma, ka ihe ọma na-emere anyị. Agụọna m ọfọ n'isi ndị niile na-abụ onye nleta onyonyo ma awa tụsara ya ndị ọzọ, maka na ihe ọma mere ofe onye ama ezu. Ndị ụmụnne m niile ndị na-agọrọ ọfọ, ndị enyi ndị na-ana mmadụ, asị m na unu ga-eweta ihe ọma dị na mba werata n'ụlọ. Ndị nọ mba ofesi si na unu ga-ebute ike mmadụ 20 onye m kwuru. Ndị nọkwa obodo a na ụnụ ga na-agba mbọ na-eweta ihe ọma dị iche iche maka na akụrụ ụlọ ekwu onye kparịanụ. Agụgụ m ọfọ n'isi mmadụ niile si na ụnụ ga na-ejeje na-abata si let there be cost breaking, let there be open doors, ka favor, let there be breakthrough in whatever you are doing. Ọ ihe m kwuru. Agụgụ m ọfọ n'ụbọchị taa si na echi ga-aka mma. Wee na-agwa onye Igbo ga-akụzi n'ọta. You cannot keep doing one thing repeatedly and expect to get different result. Ịghọtara ya? Nke a bụ ofu isiokwu ndị wee bịa n'ụbọchị taata bụ uru ọbalụ bụ ịchụ aja. Uru ọbalụ bụ ịchụ aja. Na Saraka, uru Saraka na ịchụ aja balụ. N'olu oyibo ọ bụrụ the importance of Saraka and the sacrifices. Ihe na-ekwu na ụmụaka ga-emere anyị. Ọnya ka m ji maka ya wee bịa n'ụbọchị taa ka m kọwalụ uru ọbalụ. Gị onye ọma na-ege ntị, o nwere ihe ị kwesịrị ịma. O nwere ihe ị kwesịrị ịma. Mana ọ bụrụ na ị mara ya, ị ma na because they have not done the needful consistently enough to create results. Chenụ ka m bịakwa. Abịakwa m dịka Eze-Ana. Ihe ji wee na-ekwu kịta aka o doo anya abụ ihe ị kwesịrị ịma. Gịnị bụ Saraka? Ofu ihe, let me educate you a little so that you understand how things work in creation. Abụ ya m ekwu mgbe mgbe na what you don't know is only a mystery to you. Yes, gị nwa na-ene m anya, and not to all. Ịghọtara ya? Where you are today is as a result of not doing what you're supposed to have done 5, 10, 15 years ago or beyond. Whenever you don't like what is happening around you, you can change it.
by starting today to do the needful. If you are doing the needful already and you have not started seeing results, it means that you have not done the right thing consistently enough to create results. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị nachatago n'ọdịnala and you have not started seeing results 3-6 months, I will advise you to change mentor. Maybe the person that is teaching you or mentoring you is not mentoring you right, or maybe you are a bad student. You are not listening well. Ịghọtara ya? Asịrị m gị onye Igbo, ị bụrụ onye Igbo na-ege m ntị, mana ị nwere mgbe iji aga ọfọ nwanne ibidobere. Mụ wee Eze-Ana Ugochi tubelu, ana m aga ọfọ kwa ụtụtụ ọbụla. Surely chefu na n'igwe mmejere na temple, o nwere oge m ji eji aga ọfọ n'isi m, n'isi ezinụlọ m, na n'isi ndị enyi m niile na ndị niile anyị na-alụ ọrụ mmụọ ọdọọlị dịka onye isi nchụaja. M emeriri ya. O gwara mgbe ọ na-awọpụta onwe ọrụ dị ike dị iche iche m chọrọ ịlụ, ebinie m n'abalị gụọ ọfọ. Enyi m akwa ka m were sọta amaraghị atụ n'abalị taa 3 a.m. amụ m anya. Ịghọtara ya? Wee gụkwa ọfọ, wee kwubie okwu dị iche iche, maka na onye alachara ọnụ ya o gwere alacharịa. Ị ga-enwe mentọ ga na-aba akị gị. Ị ga-enwe mentọ ga na-aba akị gị n'ihe niile ị na-eme ka ị wee na-ede ude. A ga-enwerịrị onye ga na-agba ụkọ, ga na-agbara gị ụkọ. Then iwu nwekwazie time ị ga-ekwubi okwu ka ị wee na-ankọ, na-absorb the radiating power that is coming down. Ka e wee nwee the connectivity between the radiating power and you, the anchored, supposed to draw the power down to you in this gross material. You know what I mean? Now, let me educate you what you don't know in creation. In creation, all powers flown from above. Don't be deceived. Nobody is telling you that. Sometimes ndị mmadụ na-ewere otito dịrị Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, the unmovable mover. The absolute power comes from him. Mana mgbe ụfọdụ ndị mmadụ na-ewere otito nye the negative energy. If you like, call it devil. If you like, call it onye kwensu, that is ekwensu. If you like, call it, the matter with so many names. But the most important thing is that what you are giving praise to is negative energy, which cannot do something consistently. You know that? Mana mgbe ụfọdụ ọ na-abụ ndị mmadụ bezie ha ewere otito na-enye negative energy na onye nwa mere ihe ọma na-eme. No, ọ Chukwu okike na-agọzi mmadụ. The laws in creation is the one paying everybody in his own or her own coin. So if you sow a good seed, remember what is written in Galatians 6:7. Whatever you sow is what you reap. God can never be mocked. Go and read it. You know that, yeah? So mgbe ị bịara na-emezi Chineke ebubo na Chineke adịghị agọzizi mmadụ, nọ ekwensu uwe onye na-ebinye mmadụ ike ịdara ya, ị na-eme Chineke ka ọ bụrụ onye a na-akwa emu. Ịghọtara ya? Ọ Chukwu na-agọzi mmadụ. Akụwago m ụbọchị nke ọ gbasara reincarnation and law of homogeneous species or law of sowing and reaping. Ụbọchị akọwala nke sị na o nwere onye ga na-eme ihe ọjọọ now, mana ọ na-elive in abundant material world. Reason cause of ya bụ na in the previous earth life, the person must have so good seed that warranted the person na this planet earth life na-aga amụ ya n'obi ọgaranya ma ọ bụ ihe ọma na-emeri ya. Ọ bụrụ na amụ ya n'ogbo obi ogbenye, mana ihe ọbụla o tiri aka ngozi a na-esi, ọ na-eri uru ihe o mere in the previous earth life. Mana ọ continue obibi ihe ọjọọ na kịta. Time will come oge ọ ga-exhaust the goodies ya o nwere in store that is flowing back to the originator binyanwa. And ọ bụrụ na o exhaust ya, ọ ka dịkwa long enough to live on earth. These things ọ na-eso now will come back to him. Ọ bụrụ na ọ bịara back to him, ọ bụrụ na ọ ka nwere the next earth life, the thing will be still brought forward to him. It's life without end. You know?
So unless no pụrụzie na this particular earth life ya bụ the last chance o nwere, then the person will face the eternal damnation, ọnwụ nke ebighị ebi ahụ ekwuru n'akwụkwọ ndị ụka ọbịa. The person then will be expunged from the book of life. Then onye ahụ can never be a human spirit again. The person will be face the downtrodden. Yotago? Onye ahụ agaghị ebutu ya. Jee na meseji m kọwara gbasara ya ka ịghọta ihe m kọwara ọfụma. Now, ihe m na-achọ ịkọwara bụ na ike niile si n'aka onye kere ụwa elu na ala, the creator of the whole universe. All power flows from him. Ịghọtara ya? So ka ndị mmadụ kwụsị iwere otito wee na-enye the lesser powers and lesser beings, na-asị na ọha nwa dị nchaji gosi mmadụ ọ bụrụ eziokwu. Enwere laws in the law of nature that pays law that retributive justice. Ịghọtara ya? So ọnyanwa. So ọ bụrụ na mmadụ na-eme ihe ọjọọ na ọ na-agarị ya, ọ uru onye o mere gboo ka ọ na-eri. Ịghọtara ya? Mana na ọzọ onye gbuke uche ọ lahụ na subsequently. Now ihe m chọrọ ịkọwa taata bụ Chukwu okike apụ n'ime ihe niile kere ike niile dị n'ụwa. Nye ọ bụ onye okike, ya na mmadụ adị ama aka, ya na mmụọ bụ na adị ama aka. Ọ si ya bụ sọ Chukwu okike nke anyị bụ mmadụ ọdịnala na akpọkụ. Ịghọtara ya? So ya bụ Chukwu okike awa onye ọchụ nke ukwu. Ndị ọzọ niile wụ small gods. Echefukwa na akwụkwọ ndị ụka ọbịa kwuru na anyị bụ mma nke ndụ na anyị bụ small gods. Don't forget. Eji asị na ọgọ bụ chi onye. Ịghọtara ya? Mgbe ị bịa pịachia mmadụ from dust, kpọrọ onye a wee nye vision, onye a wee bido fụ ụzọ ihe ọma bido mebere ya, ịbụchi ya. Ịghọtara ya? Mgbe ị bịa gaa ọgọ na ngwuru ogbenye, i were je famili aka wee si n'aka gị ihe ọma bido mebere ha egwu ọma gụbara ha, ịbụchi ha. Ọnya ka eji asị na ọgọ mmadụ bụ chi onye. Ma chi eminere ebe a bụrụ chi nke ukwu. Ịghọtara ya? Akọwara m n'ụsọ na-enwere ihe dị iche na chi nwee ihe wuchi ukwu. Ịghọtara ya? Ihe m na-achọ ịkọwa gbasara chi nke ukwu a, the unmovable mover, onye ike niile siri aka ya. Nna aga ọfọ ana m abịa n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Yes, is my father. Now, chi nke ukwu a na-ekwu maka ya, ihe niile kere eke na-etonye bụ chi nke ukwu. That you don't hear the voices and discussion of those animals does not mean they are not praising the Almighty Father. Sometimes if you are the gifted person that you hear them discussing, sometimes you'll be laughing. Because sometimes they will be discussing about man. You understand me? Sometimes they will be discussing about man. You know, they hear them for you at the Muamu. Oh, you don't have to ask Yamukana, but not because they're the gifted now. Eto akwa even the trees, the birds of the air, all of them, the branches of trees will be swinging. You understand? They are praising the creator of the whole universe. Mawe are not going to for the birds, they will be singing, hallelujah. So all ye ego, man nwere ego na ana mmadụ n'iyi. Mmadụ abịa na-echezi, mmadụ abịa na-eche na ọsọ mmadụ na-eto Chukwu. Ọ bụrụ eziokwu, ihe niile Chukwu kere eke na-eto Chukwu. Onye ka bata Jizọs ji wee kwuru akwụkwọ ndị ụka ọbịa mgbe a na-agụrụ ya ụzọ ọ na-aba na Jerusalem. Ndị mmadụ wee sị onye nwaanyị ya gwa ndị mmadụ ha kwụsị ego. O wee sị ya na ọ bụrụ na ụnụ kwụsị ndị mmadụ ịgụ ụzọ na ya ga-eme okwute ka ha niile sị ngịwa. Ihe chọrọ iweta ebe a bụ igosi gị na ihe abụrụ mma nke ndụ mmadụ mụ na gị can also sing praises for the glory of Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ịghọtara ya? Man, stop egoing yourself. Stop the ego. You think that it is too important. Nke bụ eziokwu, sin is a reproach, righteousness exalts nation. Na mgbe ọbụla jụrụ na ha eme ihe Chukwu okike kwuru, that nation can be turned into annihilation. Chukwu okike do not send. O memekwu ya ka ọ ghara ịbụdị Chukwu nke pụrụ ime ihe niile. Ịghọtara ya? In the spiritual world, we are spiritual spark, that the spark of the spirit. In the spiritual realm, millions of spirits are begging
to be given opportunity to reincarnate back on earth, to be able to mature and live a life worthy of emulation. Ka ha wee nwee ike ịnachigata wee so n'otu ndị agha eso na worthy ancestorhood. So no great opportunity given to you to be here on earth. So make good use of it. Now, ihe niile ekere, now having established the ihe niile ekere to Chineke, mgbe anyị na ọdịnala na-achụ aja, ana m akọwa the importance of Saraka. Ihe kpatara o ji abụ na alụ mmadụ ọrụ mmiri, ana m eji ewu wee je rụọ ọrụ mmiri anwa na ihe ndị ọzọ niile ọnụ na-eri. Ihe niile a nwere ihe ọ representịrị, ngwongwo niile a dị na baf nwere ihe ọ representịrị. Ihe niile a nwe ọnụ na-eri, call them biscuit, corn, nke rice, ihe niile a nwere ihe ọ representịrị. Ihe niile a mbụ wee na-eje na mmiri ka nje rụọ ọrụ mmiri. Ihe ọ pụtara bụ na m chọrọ ka nje merụ the living beings in the water. Ka nje mere ha Saraka. Ka nje kwụọ ngọ the beings that walks in the water, the salamanders, the mermaids, the water sprites, na ndị ọgba nje mmiri na dem. Mgbe ahụ m ji ihe niile anwa bịa, ndị ọbụla nwere nke ihe nke ndị ọbụla zuru na ya ọbaf. Mgbe ahụ m tiri ihe ọnụ na-eri, the fishes and all the living things in the water, they enjoy. Ha for in large quantity, ha mana ihe abụrụ particle, ihe abụọ aja Saraka ka m bịa chụọ. Mgbe ahụ m mechakwa wee were ewu dị ndụ wee soak onye n'ime mmiri, mgbasi ya mmiri obere ka o nwere izi ike igwupụta from the water, ahapụ m ya. Now, all the fishes and ndị nọ na mmiri, ọnya ka m ga-esi ilu ọrụ mmiri, they will feast on it. Mgbe ha na-efeast, ha ga na-ekele Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya wee dịrị. Ịghọtara ya? Then, mgbe ha na-eri, ha na-ekele Chineke na-asị Chukwu okike, ekele dịkwara gị n'ijiri ịzụrụ anyị nri n'ụbọchị taa site n'aka Eze-Ana Ugochi tubelu na ọ bịa chụọ aja na mmiri taa. Biko Chukwu okike pụrụ ime ihe niile, ihe a ọ bịa yọrọ ụbọchị taa, ya biko ya gaziere ya. Ịghọtara ya? Mgbe mmecha nke awa anatakwa nne n'ụwa gbukwa ọkụkọ dị iche iche. Mgbe a m gbuchara ọkụkọ dị iche iche, mbịakwa jee were isi ya ma ụkwụ ya ma obi ya ma livi ya ma ji esiri wee gwọkọcha ya ọnụ, gbalịsịa ya ka o wee dịrị those ants, call them lizard, call them ọkụkọ, call them everything, wee doche ya n'ebe nchụaja. Ụmụ ihe anụmanụ niile na-abịa rie, ha na-enwe aṅụrị. Ha na-ekelekwa Chineke, na-agụkwa ọfọ, na-asị Chukwu okike nekwanụ Krismas a Eze-Ana Ugochi tubelu gbara anyị taa maka ọrụ ya, biko ọrụ anyị agaziere ya. Maka na ọ bụrụ na ọrụ agazie, ọrụ ọzọ ya abịakwa alụkwa mgbakwana ha Krismas. Na ọ bụrụ na ha na ọrụ a na-agazi, na ihe ọma dị etu a ga na-abịa kwa mgbe maka na dibịa lụọ gazie ọzọ abịakwa. Ịghọtara ya? Ịfụ na ha sokwa aga ọfọ. Mmesizie nke anwa, nnukwu ebu na mmejinatazi n'ụlọ, mma egbugwu ya, mgbuo ya, esie m rice ma ọ ma agidi ma ọ mee pepe soup. Ndị mmadụ, imirikite ndị mmadụ na-abịa n'Ugochi tubelu na temple kwa ụbọchị ịbịara ife Saraka, ebu na-etiri ọkụkọ. Nke bụ eziokwu na Ugochi tubelu na temple anyị na-achụ aja, anyị na-ebute mmanya, assorted beer, assorted malt. Mgbe ụfọdụ ebutekwuo ngwọ nke onye na-eri, ọ na-eri na-enwe aṅụrị. Tata aṅụrị ahụ ha na-enwe, ha na-asị Chineke biko ya gazie. Aṅụrị ahụ ha na-emere eti ọfọrọ asị ya gazie bụ ka ọ gazie, ka ọ ya agwụkwa echi ọrụ ọzọ abịakwa egbukwa m, ha wee rikwa sịkwa ya gazie. So ihe ọ pụtara bụ na n'ihe niile ekere eke na-esonye bụ Chineke maka ọrụ ahụ n'ụbọchị a ka ọ gazie. Ịghọtara ya? Don't forget na-ekerego the water elements, ndị sokwa eri pụtakwa bịakwara chụọ all the mystics, call them lizard, call them bird, call them ọkụkọ, call them whatever. Ha niile sokwa bịa rie nke ha wee sịkwa na-agụkwa ụfọdụ ihe a n'isi m n'ihe ọrụ a alụrụ ya gazie. Bịakwa n'ebe mma nke ndụ dị mmadụ, chụkwara ha aja, ha rikwa ṅụọ. Ya batara ndị mmadụ na-asị kere ka Eze-Ana si aga n'iru. Ịbịa na nke Eze-Ana Ugochi tubelu, o so na few dibịa ihe abịa na bie, ọchụcha aja, ebute mmanya, onye ọbụla na-aṅụ kwa ụbọchị. A na-aṅụ malt, na-aṅụ bịa assorted. Ụfọdụ na-aṅụ ole ha ji aṅụdokwa karịa. Ịghọtara ya? Obi aṅụrị dị, ha chọrọ that happiness. Ya batara na ọ bụrụ na ije na ụfọdụ ndị ụka ọbịa asịzi je kpọọ ụmụazị mee Saraka. Ịghọtara ya? Ihe ha chọrọ uswit ya na chingoma na biskit ị na-enye ha, mgbe ha ga-eri ha na-enwe aṅụrị. Aṅụrị a bụ ihe ha chọrọ.
ị nwere ike ichere ahụ n'ọsọ gị nwawa onye nke na-eme ka ọlụ ga ịmara ndị anyị na-akpọ ndị ala kpọọ ha ndị ala ị nwere ike ịfọ na bọs stọp ha nọrọ ebe a oyi ya tụdachi efo ha ya nwụ ha erie ihe dị deti nwere ọmara gị nwa wụdoro ahụ na-ede ndụ iri ya na nweta onwe n'ụlọ ọgwụ ịmara na aka chukwu dị ya so mgbe ahụ anyị ji achụpụ aja ọgbanje fanta dị ya ego dị ya ngwongwo na ngwongwo dị ya nke ọbụla nwere ihe o reprezentịrị onye ọgbanje anyị na-ekwu kpọọ ya onye ala ọfụ ha na ihe a dọwara fanta ọchịa onwe aṅụrị owere biskit bụ fanta ṅụọ nwụcha owere ego dị ya jeche ebe onye egodi swit lacha aṅụrị aṅụ nwere that point onye ha chọrọ ọnya ka ọrụ ji aga so mgbe ihe niile kere eke ma mmụọ ma mmadụ ma other elemental beings and all the animistic all of them wee joint aka wee na-ekele chukwu na-asị ya chukwu okike biko ka ọlụ agazie ka m nụtakwara gị akụkọ gị nwe onye ụka ọbịa na-ene m anya o nwere nwaanyị a na-akpọ Dọkas na Baịbụl maka ndị gụgoro elu wee bụ na ọgọ Pita wee sị na mgbe Pita ọ nwụrụ Pita wee bịa ndị mmadụ wee na-ebe akwa maka aja dị iche iche na ọrụ ọma dị iche iche ihe niile ha na-ebenefit n'aka ọgọ Pita ha wee na-agosi Pita ụfọdụ na-egosikwa ya akwa o nyere ha na ihe na-etu a wee sị na Pita because of ọlụ ebube nwaanyị a lụgoro na ndụ dị ma wee sị ya nwaanyị ya si na ọnwụ binye wee binye ihe nchọ ka iweta ebe a bụ na ndị mmadụ na-agbara ya aka ebe o nwere ọrụ aja mma eji eji alụ na mmiri CCS rapa mma egoro eti na mmiri CCS rapa ahụ maka mmadụ mgbe a zụrichara ndị nke na-alụ ọrụ mmiri CCS rapa ya dị mgbe anwa a zụrichara nke ndị ọzọ richaa ewurie nke CCS a mmiri ya eburukwa ya o nwere ike gbada ọjọọ amụ nwaanyị daki na-alụ ọrụ na eze be anyị ga-ehu udo wee baa na River Niger so across towns ọ na-agafe wefe oruo na River Niger ihe afụ onye na-akụ azụ nwaanyị na-ahụ onugbu nwaanyị na-amacha ụkwa o nwere ike ọfụsisi ya si ọmabụrụ ya onye si akwa nke a magakwa ọchara akwa ya na-adọ onwe narị ma ọ nọ mmadụ na-eri ihe eji chụ aja mgbe ahụ aṅụrị ahụ nwere na ya nwekwa akwa ya ga-eji wee na-eje ife ọmarịcha akwa nke aṅụrị ahụ bụ ihe a chọrọ ka ọ lụ wee gaa ghọtara ya so ị bụrụ onye nọ n'onye ọdịnala na-achụ aja mụnwa bụ dibịa na-achụ aja nna ọ na-achụ ọmaja mee Saraka ka egwu ọma na-agụ ịdị iriri aṅụrị ndị mmadụ ide enwe aṅụrị n'isi gị na ntasị n'isi gị ọ ya kpatara na onye ọbụla ma ihe maka the laws in creation si aga ị ga na-agbasapụ aka na-achụ aja n'ụzọ gị na-ya achake ọnya ka law of nature ji wee sị givers never lack givers never lack because mgbe ị na-eme aṅụrị ha na-enwe na-asị ọ ya adịrị onye mma ọ ga-adịrị onye mma ịfụ na ndị dị rich dey get richer the rich are getting richer because of o nwere uru aja ị na-achụ n'aba aja ị na-achụ nwere ike ibupụ ọnwụ aja ọ na-achụ ya ebupụ ihe mmerụ ahụ aja ị ga-achụ ya ebupụrụ uke aja ọ na-achụ ya enwe ike even na ngwurube nna ewepụrụ so many things so nwanne chụwakwa aja nwee dibịa onye na-achụ aja eziokwu na-ekere ọrụ eke enwere ndị dibịa ọrụ ha abụrụ ịchụ aja dotakwa na-ekwu na osi dibịa chụọ aja dịka ewere nye ndị mmụọ n'aka o nwere dibịa ọrụ ha abụrụ ịchụ aja ịgwọ ọgwụ igbu mmadụ ma ọ bụ ịgwọ ọgwụ ọbụla count Eze-Ana Ugochi tubelu out ọ bụrụ line nọ ya mana ọ bụrụ ịchụ aja ịchụ aja bụ na aja ka enwee chidimma ịalaịn gị ewuti mmụọ niile na-agba gị ụgwọ ịalaịn gị ewuti mmụọ ezumezu mmụọ so gị ime ki peace wuti mmụọ ọbụla ọmmụọ ọdịnala ọmmụọ si na mmiri ọmmụọ ọbụla from all the elements Eze-Ana Ugochi tubelu the right person for that maka na ọlụmọbụ ịchụ aja ka enwee chidimma ekele ọlụ eke so ihe na-achọ ịkọwalụ gị bụ nwanne na-achụ aja wee dibịa ịchụ aja na-agalụ ka ọ na-achụrụ gị aja n'isi gị ada echefukwa na ịda agụ ọgụ for 21 days ọfụ a na-agwa gị na ndị testimony ọ bụrụ na mbụ onye na-eshi testimonies ndị mmadụ na-enye na-abịa daily kwa ụbọchị ọ bụkwa ndị iwe Naijiria gbachiri ihe ọrụ gị bịa ka anyị nye oil anointing oil anyị nwere favor powder anyị nwere ntị eji asụ ụchụ na favor ka ị sawapụ ya anyị nwekwa clean anointing and cleansing water ihe niile ahụ ihe ndị ga-eyi use on daily basis were ewepụ ụchụ mmadụ maka na we are in competitive world a sị nke ọma ka mere gị na onye na-ege ntị nwanne na-achụ aja ihe njikọwarụ gị akụkọ a gbasara the important of ịchụ aja and Saraka bụ ka gị wee onye Igbo wee mata na ọdịnala bụ ụzọ ndụ ka mmadụ ghara ịda asị gị na ị na-achụ aja
ihere a na-eme gị ma ọ na-ezo ezo. No, be proud. Chukwu okike nke pụrụ ime ihe niile bụ mmụọ ka ọ bụ. Ọ naghị eri ji, ọ naghị eri ede. Ghọtara ya? Even ji na ọkụkọ ị na-ebu ebujere pastọ ọ bụrụ Chukwu na-eri ya, ọ pastọ gị na-eri ya. Ịghọtara ya? Chukwu okike a na-eri ihe ọbụla material thing ọ na-eri. Now, mana ihe anyị ji achụrụ the entities of powers, the elemental beings aja bụ ka ha nyere anyị aka wee intercede on our behalf. Na nsọpụrụ a na-enye Chineke ka a na-akpọ latria. Then enwezie ndị angel nke Chukwu na rank dị iche iche. Enwere ndị wụ ndị a na-enye nsọpụrụ wee akpọ hyperdulia. Nwee ndị a na-enyewa the lesser element a na-enye nsọpụrụ ya akpọ dulia. Nsọpụrụ mmadụ na-enye ndị angel nke Chukwu na entities of powers, the level by level. Ịghọtara ya? So mana ihe niile all glory go back to him. Onye ike niile si n'aka ya abịa. Ọ ya batara na-ekwubiri ndị mmadụ okwu na Ugochi tubelu na temple. Ana m ekwubie n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya abịa. Ịghọtara ya? Ndị ọzọ niile ndị angel nke Chukwu bụ ihe anyị na-emere ha ihe na-agbọ PR, personal relation. Ọ na-ede etu ị nọ kịta ị bịa onwe ihe ị na-ayọ m ifilo na ihe ọ na m anya emere ya because of na m dị angry with you. Ị nwere ike ige to my mother wee yọọ nne m ma ọ bụ yọọ ndị dị closer to me si ya biko nyere m aka yọtara m Eze-Ana ihe dị etu a. Yọtago, ị nwere ike isi onye asị bụ gwe ya nkwa ma ọ bụ gotara ya wine ma ọ gotara ya nka ma ọ gotara ya nka. Ihe niile ahụ PR lobbying nke ị na-eme. Yes, etu a ka ọ dị anyị nwere onwe anyị for the fact na nna ayọ ngozi n'isi lese Ifeanyị Okafọ onye ọkụzụ. Now mgbe m na-alọbi na-achụ aja to those elemental beings, ma ndị nọ na mmiri ma ndị elu ala ma all the elements, all the animistic na-achụrụ ha aja, ọ ga ha tinyere m ọnụ na ayịyọ nna ayọ ka e wee nwee Chidimma. Ịghọtara ya? Ọdịnala is very beautiful. Agwakwara m ụlọ na egwu ọgwụ abụrụkwa ọdịnala. Onye ọdịnala na-asọ nsọ, onye ọdịnala na-akwụwa aka ya ọtọ, onye ọdịnala na-aka nka. Mana gịnị ka enwe taa? Ndị mmadụ na-eme mpụ, o mechazie mpụ ọ sị na ọ bụ onye ọdịnala. Ọ bụrụ eziokwu. Ọnkụrụ adịghị eji ụka does not mean na ọ bụ onye ọdịnala. Ya gazie nụ. Ọnwa ajụjụ ị nwere ihe a nkụzi taa, send message 08057837672. Eze-Ana Ugochi tubelu na oraifite na Anambra Steeti bụ aha m. Ya gazie nụ n'ọfọ. Ihe na-achịkwa tata bụ uru ọ bara Saraka na ịchụ aja. Nwanne na-achụ aja ọ bụrụ ọsọ human being na-achụ aja na-ekere Chineke. Ihe niile ekere ya bụ Chineke, ma nnụnụ agwa na nnụnụ nke igwe na ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nke igwe na-azụ ha nri site na mmadụ. Ịghọtara ya? So mgbe ị na-achụ aja na the birds of the air, the lizard, ọkụkọ, ha niile na-eso na-eri. Ha iricha ya ha eso wee kene onye nwe anyị sị aja Eze-Ana chụrụ taa ya gasịkwarịa. Aja nke nje chụnye na mmiri ndị azụ call them the water elements. Mgbe ha fischara on it, echekwata ihe ọnụ na-asị Chukwu okike ya gaziere ya mbụ ihe Eze-Ana bịa ya na mmiri taa. Mgbe m bịakwara chụọ anya n'elu ụwa wee gboro ndị mmadụ Igbo, nye ha mmanya, nye ha ụdị mmanya ha na-aṅụ, ha rie ṅụọ, ha sịkwa ya gazie. Ịfụnana ihe niile dị creatures sokwa na-ekene na-asị ekene dịrị Chukwu okike because Eze-Ana Ugochi tubelu ahịhịa. All that is the secret. Nwanne na-achụkwa aja, na-achụ aja ekene, ọ gaziere gị. Ya gazie nụ. Ọfọ.